Igbo ekenekwa m ọnụ anyị alaghachitekwa ọzọ ọ ka bụkwa n'ụtụtụ ọma ihe a na-enebe anya bụkwa gịnị ndọrọndọrọ ọchịchị n'afọ 2019 nke gbasata Naịjirịa ka obodo anyị wee dị na mma. Anyị ka nakwa na isiokwu anyị a mụ na onye ọbịa m bụ Okezie Ọjị nwaafọ Igbo topụte onye anyị ji eje mba onye anyị ji eme ọnụ. O nwere atụmatụ ọ na-atụpụtagasị kịta. O nwere ihe ndị ọzọ ihe ndị ọ na-ekwu nna amabụrụ mbụ na-agbatara m n'obi ọ dịka ọ na-emepe m anya ọ dịka ọ na-emepe m obi. Ejikwa m n'aka na ụlọ na-aghọta ya ọfụma, ejikwa m n'aka na ọ na-abanye unu n'obi ụna na-aghọta ya ka o kwesịrị unu kwesịrị isi wee ghọta ya. Nwanne m Oke Osisi n'ịgba mbọ gbasatara ndọrọndọrọ ọchịchị n'afọ 2019 kedu ihe ọ dị ka ọ kachasị mkpa ndị ndọrọndọrọ ọchịchị ga-eme? Ihe kachasị mkpa ndị ndọrọndọrọ ọchịchị ga-eme bụ onye nweta ọnọdụ ịnakọta ego ọha na ego ọrụ obodo anya fezuzinie ndị na-achị Naịjirịa kwụsị izu ego Naịjirịa na-ebupụ n'obodo oyibo were na-alụ ụlọ n'obodo oyibo na-ebuje ego anyị be ndị ọcha na-eduje ụmụazị ha be ndị ọcha anyị na-eje akwụkwọ na-agba moto a na-ele 600 million na-alụ ụlọ na Banana Island. Ihe na-anyị fụna ndị senatọs niile nwecha ụlọ na Banana Island a na-ele ya kọbọ. Gịnị kpatara mmadụ onye nwere ọlụ arọ na abụọ gara aga ọ nakọta bụrụ senatọ ọ sayịrị ba chek 50 million 500 million fakwụsị izu ego Naịjirịa ka ndị amara ife. Naịjirịa ga-adị mma. Naịjirịa nwere ego ibulu ego anyị buje Amerịka bulu ego anyị buje Europe, Brussels, Liechtenstein ọ na-ahapụtazi ndị ọcha tinye na portfolio management ndị nwetara nkwado ọha obodo ịchị Naịjirịa ịchị mpaghara dị iche iche ịnakọta ego Naịjirịa anya fakwụsị izu ego anyị na-ebu n'ihe obodo oyibo. Naịjirịa ga-adị mma. A sị na onye bọla anụ na-enwe ha na-akpọ dimkpọ mana onye bọchala gị anụ bụrụ anụ niile naba ka ekwe na anụ ị ga-enyezi ndị bịara oriri be gị. Onye bụ nsogbu anyị na-enwe Naịjirịa. Nsogbu Naịjirịa maka ndị na-achị anyị. Ndị Naịjirịa maka esi eso mmadụ ha nwere ike iso onye na-achị ha baa n'ọkụ mana ndị na-edu anyị duzi anyị na-eduba anyị n'ọkụ were aka ndị na-eri were aka ekpe jide anyị. Onye bụ nsogbu enwere n'obodo a. Ị gaghị eje mezi obodo ofu onye ebulie ị gaa n'ụzọ ebe niile isi ụzọ kịta na-aga nsuchi okporo ụzọ maka na ụzọ adịrọ mma. Ha nyere anyị aka fakwụsị izu ego anyị fakwụsị iji ego ejigote ọgwụ tinye n'ụlọ ọgwụ. Ị gaghị ejigote akwụkwọ maka ụmụazị na-eje akwụkwọ. Ị gaghị eji were n'ihe dị iche iche lụzie ọha obodo fadebie ka e were lụzie obodo. Naịjirịa adị mma. Ọ dị mma. Ọzọ bụ na ineba anya gọọmenti na-achị achị gọọmenti etiti na-achị achị kedu ihe ọ dị ka a ga-eme iji wee gbasatara ndọrọndọrọ ọchịchị n'afọ ọzọ na-abịa bụ 2019 ihe a ga-eme iji wee kwadobe ọfụma n'ihi na anya ka obodo Naịjirịa si wee dị efu na nke a na-akpọ insekuriti abụgo nsogbu n'ugwu Hausa, nsogbu na ana Yoruba, nsogbu na ana Igbo. Mmadụ adị alarụzi ụla nwuchie anya azụbọ ndọrọndọrọ ọchịchị ka ihe ọ dị ka gọọmenti etiti a ga-eme iji wee mee ka ndọrọndọrọ nya bụ ndọrọndọrọ ọchịchị gaa nke ọma na-enwe nsogbu ọbụla n'ebe tigbo ma zọgbuo dị. Dịka nsikwu na mgbe mbụ o nwere onye nsogbu adịrọ nọ anyị bụ ndị agha akpọ ndị achịkọta ekwe ọnụ ọfa anyị na-atinye onwe fa na gbagharịa. Ọ bụrụ na onye ọbụla ga-ejide nwa ya aka nwaanyị ọbụla ejide di ya aka nwoke ọbụla ejide nwunye ya aka onye alụkwanala onye ọbụla tigbuo ụzọ gbuo onye alụkwanala onye ọbụla onye mgbaji aka onye chọọ onye tigbuo ụzọ gbuo ma onye mgbaji aka nyakpọta nwa ya ma ọ nwanne ya nwoke. Onye chọrọ izo ọkwa onye isi ala nyakpọtago di ọkpara ya ka ọ bịara ọrụ ya mgbaji aka kpọta nwanne mama ya kpọta nwanne papa ya kpọta nwanne nwunye ya anyị wee maa na ha na-ekwube eziokwu. Ọ dị mma. Igbo ụnụ anụgo onu nwanne m nwoke ụnụ anụ n'ihe o kwuru ụnụ anụ na ndụmọdụ ọ na-enye ụnụ anụgo okwu mmepe anya na okwu mmepe obi nke ọ na-agwa anyị gbasara ndọrọndọrọ ọchịchị n'afọ 2019 ihe gọọmenti etiti kwesịrị ime ihe gọọmenti ime obodo kwesịrị ime ihe anyị onwe anyị bụ ndị
na-ebinye aka na ndọrọ ndọrọ kwesịrị ime n'ihe anyị kwesịrị ịdị eneje anya ihe anyị kwesịrị ilejere anya gbasara ndị ndọrọ ndọrọ ọchịchị otu ndọrọ ndọrọ dị iche iche ihe ha kwesịrị ịdị eme nkwa ha kwere ka ha ga-esi wee mejupụta ya n'ụdị pụrụ iche iji mee ka obodo anyị bụ Naijiria bụrụ nke ga-adị mma n'afọ ọzọ ma atụcha binyecha aka n'akwụkwọ mechaa ndọrọ ndọrọ ọchịchị. Igbo, amaghị m ebe ị nọ isi na Naijiria wee na-ezute anyị na-anụ ihe anyị na-ekwu wee na-afụtakwa anyị anya na-ekwe ihe onyonyo ị na mba Afrịka ị na mba obodo oyibo ihe anyị nọ na ya bụ ụtụtụ ọma nọ etu a ka esi eme ya n'ụzọ ụka ọbụla a na-eweta gị akụkọ gbasara ndọrọ ndọrọ ọchịchị obodo ihe eme n'obodo ka obodo anyị ga-esi wee dị na mma n'ụbọchị nke taata iji wee mechite akụkọ anyị n'ụbọchị nke isiokwu anyị n'ụbọchị nke taata ọjị na-egbughị oge chịkọta okwu gị ma gwa Igbo okwu ihe ha ga-enejebe anya na ihe ụmụ Igbo kwesịrị ịdị eme wee na-akwado maka ndọrọ ndọrọ ọchịchị n'afọ 2019 n'otu ntaji anya. Igbo, onye ọbụla pụtasị tụnyere ya akwụkwọ n'ala Igbo enekwere na anya otu ndọrọ ndọrọ nọ na ya nyochie na ya mala onye wepapụ ya na onye ọmame ya obodo o si bịa ebe ọ jere akwụkwọ ife ọ na-alụ tupu ọsịbasị tụnyere ya akwụkwọ maka ndọrọ ndọrọ ọchịchị. Ọ bụrụ ndị nọgo n'ebe anwa kamgbe 1999 jụọ na ya ihe ọ lụpụtago site mgbe ahụ ọ nọ ebe anwa luo na mgbede etu a ọ bụ na o nyere unu ezigbo asịsa bụ na asị ya jebe ka a chụọ onye ọzọ. Igbo nwere mmadụ, Igbo nwere ndị nọ na-eche ka ha bịa gbapụta ndị Igbo jikọta ọnụ tinyelụ ndị famala akwụkwọ nyefa ịfa ga-efe na faluo Abuja. Echere m na ọ ga-akala anyị mma. Daalụnụ. Ọ dị mma. Igbo, unu anụghị ihe nwanne anyị nwoke kwuru na ndụmọdụ ya niile. Gịnị ọzọ ka anyị ga-etinye na ya na-abụ ka anyị kwadobe n'ụzọ pụrụ iche maka ya bụ ndọrọ ndọrọ ọchịchị. Unu nekwa anya unu ga-afụ na afọ abịago n'isi njedebe. Ọtụtụ mmadụ ga na-akwado maka ịna ụlọ maka ịgba aṅụrị ọmụmụ Jesu nke a na-akpọ Krismas. Ana m asị ka unu na-akwadobe nke a onye ọbụla hie anya hie isaa n'anya were mmiri saa anya. Ị na-agba n'ụzọ ịkwekwa n'aka ihe mberede site gị n'aka ị nara okwu ụlọ gbado anya ka ọ bụrụ ihe ị na-agara ụlọ bụ nke ị ga na-eme. Anyị na-ekpe ekpere na ka isi akwado wee na-eje maka ya bụ mmemme na Chineke ga-edu onye ọbụla duje ma dunatakwa. Ka anyị na-eweta isi njedebe okwu anyị na njedebe tata anyị na-asị gbaanụ chim jidesie n'ike na-eme ka nwafọ Igbo bụrụ nwafọ Igbo ga na-anọchite anya Igbo n'ebe ọ bụla ị nọ. Na isi mbido TV ụtụtụ ọma nọ anyị na-akpọ ụnụ bịanụ wetara na ya ahịa ụnụ na-azụ. Ahịa ọbụla ị na-azụ ahịa, ị na-azọ ndọrọ ndọrọ ọchịchị, ị na-emepe ụlọ mmemme dị iche iche weta na ebe a anyị ga-agbasa ozi gị ọfụma. Ihe ọbụla ịchọ ka anyị na-aga karịa na ụtụtụ ọma nọ ana m asị wetara anyị n'ebe anyị nọ. Ị na-anya n'ihe onyonyo anyị ị ga-afụ akara okwu anyị. Ị nọ na soshal midia nke a na-akpọ Instagram, ị nọ na Twitter, ị nọ nke ọbụla ị nọ na ya anyị nọkwa na ya ị ga-afụ ya n'ihu ihe onyonyo. Bịa kpọtụrụ anyị ga-eme nke ọma na isi mbido TV bụ isi mbido Igbo ebe ihe niile na-eme. Isi mbido Igbo ebe Igbo bidoro wee na-agbasa ozi gbasara Igbo na ihe ọma na-eme n'ala Igbo. Ebe ọ bụla ị nọ anyị ga-abịa ebe ahụ. A ga-abịa ebe ahụ bịa mee ka ọ bụrụ ihe ga-apụta ife ọfụma. Ọ ka mkpa onye otu gị bụ nwanne gị nwoke bụrụ nwa gị na onye bụ ụnụ nke Don Steve bụ Chi Aniagwụ nke eji Monsano wee malụ. Ana m asị n'izuụka ọzọ mgbe nta ka anyị kwụọ n'Owere Nchi n'izuụka ọzọ ka anyị fụkwa na anyị na-akarị anyị na-akparị n'ụtụtụ ọma na isi mbido TV. Ụmụnne m bụrụ Igbo bụrụ anya Igbo bụrụ ntị Igbo. Ihe ọbụla Igbo bụ achọ nke bụrụ ya. Igbo bụ ndị na-eme ihe ọma. Igbo ndị ma ife ha na-eme. Igbo bụ ndị na-agba mbọ na-agbasi ike. Ha ma oke ihe amamihe bụ ihe eji mara Igbo. Ịgba mbọ bụ ihe eji mara Igbo. Nke ọbụla ị na-eme jisie ike na-eme ya na-emejupụta Igbo na-eme ka Igbo na-apụta ife n'ebe ọbụla ị nọ. Ekwela ka ị bụrụ onye a ga-eji wee na-akụ Igbo ọnụ. Ekwela ka ị bụrụ onye a ga-eji wee na-asị tụfịa akwa